n'oge mmemme egwu ọnwa olukwa ọzọ ama nne pụtabago ka ịka na ya apụgokwa nli o teka ntala egwu ọnwa ama udo oye pụtakwa egwu ọnwa etu a ka anyị si apụta n'oge egwu ọnwa na nke izu a ife anyị ga-akọwala ụnụ bụ ife ndị Igbo nwegasị na ife ejighị ya eme ka ndị okenye anyị na mgbe ochie maka ife fa na-eri na-eme arụfụ sie ike fa ji anọte aka maka na fa na-eji ife eji malụ ndị Igbo were na-emebegasị ife fa na-eme na-etinyere nke ndị oyibo fee wee nọte aka ka nka wee kụziela anyị ife nọdewekwa ife onyonyo gị o ka ịmụtasịa ife ejigasị ife ndị afọ were eme abụ m onye nke gị Uche Nwosu na-asị gị nnọọ n'oge egwu ọnwa. Cha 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 Igbo kwen Igbo kwen mụọnụ zụọnụ kwezuonụ. Ndị na-abata ugbu a bụ ndị okenye ụlọ akwụkwọ anyị bụ Mater Dei Secondary School DDL Ọkụzụ. Dịka ndị Igbo siri tụọ ilu si awọ anaghị agba ọsọ ehihie n'efu, ha ga-abata ịkọwara anyị ihe ndị a ma gwa anyị ejigasị ha eme n'ala Igbo. Igbo kwen! Ndị Igbo kwen! Igbo kwezono! Aha m bụ Maazị Ifeabunike Ọkpara. Agbara m afọ otu. Ndị be anyị kwezuonụ! Ndị be anyị ekele m unu. Aha m bụ nne nwanyị Chinaza Ani. Ịya m nke mbụ n'Eziagụ. Agbara m afọ 80. Ndewonu. Ndị Igbo kwen! Ndị Igbo kwen! Ndị Igbo kwezono! Aha m bụ Maazị Okonkwo Ọna Ọnụọna nke mbụ na Ru. Agbara m afọ 90. Ndị be anyị kwezono! Ndị Igbo kwen! Kwen! Kwezono! Aha m bụ Nze Uchenna Eze Ohimiri nke mbụ na n'ise. Agbara m afọ 100. Daalụnụ! Ndị be anyị daalụnụ. Aha m bụ nne nwanyị Chidiogo Emeonye, nne dị ọla mma nke mbụ na Agụrụ. Agbara m afọ 87. Ndị be anyị ndewonu. Igbo kwen! Kwen! Kwezono!
Nze Okwuchukwu Ezibe atakata agbọ nke mbụ na-akpọ agbara m afọ 87 ndị be anyị daalụ Igbo kwenu Igbo kwenu ndị Igbo kwezunu aha m bụ Ichie Ikechukwu Okafọ ideji ogugu nke mbụ na Aguleri agbara m afọ 89 ndị Igbo dejenụ ka ha batachara ugbu a anyị ga-akpọlitezi ha n'otu n'otu ka a bịa kọwara anyị ihe ndị a. Ugbu a anyị na-akpọlite okenna anyị bụ Ogbuagụ ka ọ bịa kọwara anyị ogbe. cha Igbo kwenu Igbo one Igbo one ihe nlele anya abụọ obere ụfọdụ na-akpọkwa ya ogbe ọ bara ọtụtụ uru na ndụ ndị Igbo ihe ndị eji ya eme bụ ịgba mmiri ite nkwụ nakwa iji rụọ ngwa egwu bụ ịchaka ndị be anyị dejenụ Okenna anyị daalụ. Ogbuagụ Anyị ga-akpọlite Ohimiri ka ọ bịa kọwara anyị ete. ndị Igbo kwenu kwenu kwezuonụ ihe unu na-ene anya ugbu a bụ ete bụ nnukwu ihe dị mkpa n'ọrụ ite nkwụ ejikwa ya arị okwu nkwụ ejikwazi ya arị osisi ndị ọzọ dị iche iche ete dịkwazikwa nnukwu mkpa na ndụ ndị Igbo daalụnụ Anyị ga-akpọlite okenna anyị Ideji Ogugu ka ọ bịa kọwara anyị oche ọzọ. ndị Igbo dejenụ ihe a bụ oche ọzọ bụ oche dị ebube na ndụ ndị Igbo nwaanyị nọ na nsọ ekwesịghị nọ na ya maọbụ metụ aka ọ bụ sọ ndị ọzọ na ndị nze ji oche ọzọ anụ ọ bụ ya ka mụ bụ Ideji Ogugu ji anụ ala na be m ọ bụ na o nwere onye nwere ajụjụ emecha ya bịa fụ ndị Igbo dejenụ na Ideji Ogugu daalụ. Ideji Ogugu. Anyị ga-akpọlite Iyom ka ọ bịa kọwara anyị ọkụ. Ọkụ bụ ihe eji eri nri mgbe
Ọ dị n'ụdị dị iche iche. Eji ndị nnukwu ya agwọ abacha, Ngwa nakwa nkwobi. Ndeewonu. Daalụ. Anyị ga-akpọlite atakata abụọ ka ọ bịa kọwara anyị oji. Ọra bịara ije ekene m unu. Ọmụ bụ atakata abụọ. Achọrọ m ịkọwara unu maka oji. Oji bụ mkpanaka ndị eze mmụọ. Ọ dịkwa ebube. Ọ bụghị onye ọbụla nwere ike imetụ ya aka. Ọ bụ ndị dị nsọ ka mụ jụrụ imetụ ya aka. Ndị Igbo daalụnụ. Nna anyị daalụ. Anyị ga-akpọlite nne dị ọra mma ka ọ bịa kọwara anyị ite mmiri. Ihe o bu n'aka ite mmiri. Ọ bụ ya ka ndị be anyị ji agbanye mmiri n'oge gboo. Ịgbanye mmiri n'ime ya, ọ na-eme ka mmiri jụọ oyi ma dị mma ịṅụ n'oge ekpomọkụ. Ndị be anyị ndeewonu. Nne daalụ, ịdị ọra mma n'ezie. Anyị ga-akpọlite nna anyị Ọnụọna ka ọ kọwara anyị akpụkpọ anụ. Ndị be anyị daalụnụ. Geenụ ntị ugbu a ka m kọwara unu ihe bụ akpụkpọ anụ. Akpụkpọ anụ bụ ihe ndị Igbo ji achụ nta n'oge gboo. Ha jikwa ya eme ọtụtụ ihe dị iche iche dịka eji akwụ efe, eji akwụ akpa. Ndị echichi jikwa ya azọkwasị ụkwụ ha. Ọ bụ ya ka mmụọ bụ Ọnụọna ji chụ nta mgbe nọ n'okorobịa. Chei! Ka ọ dịbazịa, ndị be anyị kwezonụ. Ọnụọna. Anyị ayọkwazi oke nna anyị bụ Ohimiri ka ọ pụtakwa ọzọ ma kọwara anyị ụkpa. Igbo kwen! Kwen! Kwezonụ. Ihe a bụ ụkpa. Ụkpa bụ ihe eji ebu ihe. Eji ebu ji, ede na ihe ndị ọzọ dị iche iche. Ndị Igbo tụrụ ilu sị na agadi nwanyị dada ugboro abụọ, ọ gụọ ihe o bu n'ụkpa ọnụ. Daalụnụ. Ka ha kọwasigoro anyị ihe ndị a, ha ga-apụbazi n'otu n'otu.
ichie nwayọ nwayọ. Ọkwa na ọpụpụ ndị ichie na ịyọm ka anyị na-abịa na njedebe n'egwu ọnwa nke izuụka ọzọ anyị bịakwa. O nwekwara ife ọzọ, ụdị egwu dị iche iche anyị ga-egwu na ife mmụta dị iche iche unu ga-amụta na omenala dị iche iche. Ana m asị unu deme na isonyere anyị n'egwu ọnwa. Aka m bụ onye nke gị Uche Nwosu na-asị gị ka emesịa.